ndị be anyị bịakwanụ ka unu nụrụ njinji na-eji na Ekwulobia na-asịkwa n'ọbara na-ehu ka mmiri. Unu ya anụ ife Governor Chukwuma Chaii Soludo kwuru gbasara njinji na-eji na Anambra steeti wee na-akọwa na tata bụ 9 Julaị 2025 na briji ahụ Governor Chukwuma Soludo lụrụ na Ekwulobia na amarọkwa ndị dị ife ahụ na fa bụ moto wee pụta wee yiri akwa ojii wee bulu egbe buru mma buru ọgụ buru ogbunigwe wee na-egbusisi ụmụnne fa na-agbawu ndị mmadụ ka a na-agbawu ụmụ anụ nọ n'ọfịa ma ndị ọkada ma ndị keke enweghị ifefa melụfa. Ụfọdụ nọ na kọmentị wee na-asị na nke agbakwa na ya sị na tata bụ Monde no sit at home na tata bụkwa Wednesday bụ Julaị 9 2025 ka ndị Igbo mapụtara wee na-egbusisi onwefa na nke abụrụkwanụ ndị Fulani bịa na-egbufa na nke abụzikwanụ ndị Igbo na-egbusisi onwefa na-efifie na-abụ na-egbusisi ụmụnne fa na-emefa nta na-emefe imo. Kedụnụ ndị ọdụ unu ka ndị na-egbusisi ụmụnne fa bikonu onye ọkada pụtara ka o jee chụta ifenya na ezinụlọ ya ya eri ifenya na ụmụ ya na nwunye ya ya eri ifenya na ụmụ ya na nne ya ya eri agbara ya tọwa n'ala. Onye keke pụtara ka o jee chụta ifenya na ụmụ ya ya eri agbara ya tọwa n'ala. Ndị na-aga n'ilo ka fa jee afịa jee bizines fa agbalụfa tọwa n'ala. One mgbe ka ife na-eme na Anambra steeti ya ebi bikonu ọdụ unu ka one ndụ na-ata alụ niile a na Anambra steeti ọhụ ndị si n'obodo ya dị mma ndị si na ụmụnne fa ya aṅụ mmiri towa iko. Ụfọdụ nọ na kọmentị na-asị na ọdụkọ ndị pati na-egbusisi onwefa na ọdụkọ maka ndọrọndọrọ ọchịchị ya na-azọ. Ụfọdụ nọ na kọmentị na-asị na maka ndị otu ndenwa na otu ndenwa n'ọfa na-egbusisi ndị mmadụ. Ụfọdụ nọ na kọmentị na-asị na ndị chọrọ inwere onwefa maka ndị Igbo n'ọfa na-egbusisi ndị mmadụ. Amakwanụ m ndị asịrị na-egbuo na o nwebekwa onye ejidere n'ọfa nwa ka okwukwanụ ndị fa bụ alejedirio anọkwa m ebe ọ nọ wee mee n'ọkwa ife mfụ na kọmentị ka nna akọrọ unu ya bịakwa ka unu gere ife Governor Chukwuma Chaii Soludo kwuru maka ndị na-egbusisi ndị mmadụ na Anambra steeti maka ndị a na-ejide na-atọ alụ niile a na ọ bụlọkwanụ ndị Fulani na ọkwanụ ndị Igbo na-asụ onwefa akwụ ndị Igbo na-egbu onwefa ka fa gbukpọsịa. Ọ na-abụ unu gbukpọsịa nke a nwanne unu nwoke si n'ogotagoro unu ana obi na Ghana ọ na-abụ na Ghana ka anyị ejewezi ka anyị je buruzie ohu ndị Ghana ka anyị gbudebanụ n'ọnwa anyị bikonu na amakwanụ m ife a na-azụ. Actual. I've been in office for three years and 3 months, okay? If we have arrested 100 criminals, non-mafia, kidnappers, and so on and so forth, 99.99% of them will mark Igbo. Did you hear me right? Yes. I said 99.99% of them will mark Igbo. So these things are unmade because that was part of the lie that was put in propaganda. They are into kidnapping because it is the next lucrative business after Yahoo and drug. The next one for find disabled kidnapping. Omaka. But this is even other states. If I'm not where we do all Anambra. Onye nke na village fa ogote motorcycle me adjoin California wa bia ka etinye na line. Akwale ya bai mafia mama how to ifa. Iji dey also on the Fulani. Let me I repeat, and I want you to quote me right. 99.99% of all the criminals, kidnappers and so on that were arrested so far, Igbos are the ones kidnapping Igbos. They are the ones killing Igbos. All these camps. Igbo. And by the way, because I came with the same false narrative. The false narrative, oh, the Fulanis, they are invading our people. They are now everywhere. They are waiting for whistle to be blown. And and they will take over. And therefore, we are the ones who are the liberators. We are now going into the bush to go to chase out the Fulanis. Nobody asked the question. They are now banning mafia to go and liberate you. How do they feed 1 month, 2 months, 6 months, 1 year? How do they feed? How do they feed? So that you see, I like I said, I'm one of you, but I decided to go home. Actually, in '99, I was a visiting professor at Swarthmore College. Okay, and I remember
the last conversation of Governor sent him forth. Because from there, I moved down here to DC, to the World Bank, where I spent 18 months. I was just leaving, and they were having a send forth party. And I remember the chairman of the department wishing that I could spend maybe a much longer time. My response was, I mean, a friend there called me several years to say how my response touched him, a white man. Asked me if God in his infinite wisdom decided in Africa, there must be a purpose. And I couldn't fulfill that purpose in this land. Here, that my marginal contribution to American civilization is next to zero, 0.something%. But my marginal contribution to the advancement of civilization in Africa will be, I mean, you see how your presence elevates the quality of discussion and decisions, and so on. And tomorrow, one of the meetings in Nagin, that project, when I left Swarthmore to the World Bank, I was a long-term consultant, and we produced a book published by the World Bank in 2000 entitled Can Africa Claim the 21st Century?